Goomenti Anambra State eguzobego otu gbanụgbanụ gama imi n'ala iji wee chọta ihe butere ya bụ ọnwụ ntụmadị nke nwunye ya bụ onye isi oche nchere oge okpuru ọchịchị obodo Nnewi North agwara ka o cheregodi n'agịga bụ Oriakụ Chidiebere Iloka. Ndị mejupụtara ya bụ otu bụ nọ ndị ọkachamara na ngalaba ahụike dịgasị iche iche sitere n'ime nakwa mpụga Anambra State, ndị nke akpọbatara ka ha nwalee ozu ya bụ Oriakụ Iloka iji wee chọpụta ihe butere ọnwụ ntụmadị nke nwaanyị a. Ngozi Obileri sitere na ụlọọgwụ mahadum Nnamdi Azikiwe dị na Nnewi ebe a dọchara ozu nwaanyị a ga-anọ wee mee ya nyocha wee weta akụkọ a ị ga-egere ugbu a. Banyere ọnwụ Oriakụ Iloka bụ nke a na-akọ na igwe eji eziga ozi nke bekee kpọrọ social media kemgbe ụbọchị ụka izuụka gara aga. Ọtụtụ akụkọ ndị amaghị maọbụ eziokwu bụ nke na-aga n'ebe dịgasị iche iche gbasara ọnwụ ya bụ nwaanyị, nke kpatara eji wee gwa di ya bụ onye bụbu onye isi nchere oge okpuru ọchịchị Nnewi North ka o chetugodu n'ọrụ. Gọvanọ Soludo gakwaziri n'ihu wee chịkọba ndị ga-enyocha ihe butere ọnwụ ya bụ nwaanyị, bụ ndị ọ kpọkọbara site na Anambra na ndị steeti ndị ọzọ, ka ọ na-agwazi ndị otu ahụ ga-eme ya bụ nyocha, bụ ndị gụnyere ezinụlọ nwaanyị ahụ nwụrụ anwụ, ezinụlọ di nwaanyị ahụ nwụrụ anwụ, onye isi ndị uwe ojii na Anambra steeti, ndị isi ọchịchị gọọmenti Anambra steeti na ndị nzukọ ọra Nnewi. Ka kọmishọna na-ahụ maka ahụike bụ Dr. Afamobidike kọwara na gọvanọ Soludo chọrọ ka emee ya bụ nyocha ma nyochapụta ihe butere ọnwụ ya bụ nwaanyị, nke ọ kọwara na ọ dị ya oke mkpa ma dịkwazị ya mkpa na emere ka eziokwu pụta ihe. Okwu nke ya ka kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na ụmụntakịrị na Anambra steeti bụ Oriakụ Ifeobinabụ kọrọ na ya bụ nyocha ga-eme ka akụkọ niile na-aga n'ihu gbasara ọnwụ ya bụ nwaanyị bịa na njedebe, ma kwukwazi na odoziakụ aka na-achị Anambra steeti bụ Oriakụ Nonye Soludo dịka nwaanyị ọ bụ na uche ya dị na ya bụ okwu nke ukwu. Oriakụ Obinabụ rịọziri ụmụ nwaanyị Anambra na ụmụ nwaanyị niile nọ n'ụwa gbaa gburugburu ka ha nwee ndidi, rịọkwazi ha ka obi ha dere jụụ, ka ha hapụ gọọmenti na iwu na-achị obodo, ka ha jiri aka ha kpebie ihe ga-eme na ya bụ okwu ngwa ngwa emesịrị ya bụ nyocha. Onye isi ndị ga-eme ya bụ nyocha bụkwazi onye na-anọchite anya gọọmenti Anambra na ya bụ otu bụ Dr. Gerald Fore nke si University of Benin Teaching Hospital wee bịa kwere nkwa na ya bụ nyocha bụ nke a ga-eme n'awa 3 na nyocha ahụ ga-apụta n'izu ụka na-abụ na-abịanụ. Ọ kọwakwaziri na ngwa ngwa emesịrị ya bụ nyocha na ihe nyocha ahụ pụtara ga-abụ nke a ga-aga otu ọ kwesịrị wee rute gọọmenti Anambra steeti aka, nke onye isi ndị okpukpe na Anambra bụ Attorney General bụ ya ga-ahazi ya. Ndị ahụ bụ ndị ga-eme ya bụ nyocha mechara gaa njem nleta nyegara onye isi ya bụ ụlọ ọgwụ bụ Chief Medical Director nke Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụ ọkammụta Joseph Ogbuaja, ebe onye nabatara ha na ya bụ njem nleta bụ onye ji ọkwa dịka onye isi Medical Advisory Committee CMAC nke ya bụ ụlọ ọgwụ bụ Associate Professor Ejiofor, ya na ndị ọzọ nọgasị n'okpuru ya bụ ndị otu CMAC site na ụlọ ọgwụ Nnamdi Azikiwe University nke dị na Nnewi. Abụ m Ngozi Obileri.